ụmụnne m na ụmụnna m na Kristi unu abọọla chi. Udo dịrị unu. Happy New Year. Na mmesa nke anyị na-ekwuta iji amalite afọ ọhụụ anyị, anyị na-enwe oriri Maria dị ya nsọ, nne nke Chukwu. Ha ibu n'uche kwu masị ata na mgbagbo ihe niile anyị bụ n'uche, anyị na-etinye Mr. and Mrs. Christian Amokpo na ekele ezinụlọ ya na ha ebughị n'uche. Sir and Lady Silvanus Egbunam, ha na-ekele Chineke maka ihe niile o mere ha na ha dum ebughị n'uche. Ka Chineke nna were na-agọzi ha niile, na-agọzi anyị niile n'aha dị nwanne anyị Jesu Kristi. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkpụpụta nje anyị. Ekwupụta mgba Chineke ji ike niile na unu ụmụnna m na-emehiele m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ozi omume nke o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasị nnukwu. Ya ka anyị na-arịọ Maria dị ngọzi Virgin ọkwụ na ndị mụọma na ndị nsọ niile na unu ụmụnna m, unu rịọ ọbara anyị sekpụrụ Chukwu anyị arịrịọ. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
Otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, isitere n'afọ ime nke Maria dị nsọ, nwanyị na-amaghị nwoke, bịa nye ụwa nzọpụta ebighị ebi. Biko mee ka ekpere ya bara anyị uru, ka anyị wee nwee ike ịnara nwa gị onye ndu isi aka ya bịara anyị site na onye nwanyị Jesu Kristi, nwa gị onye gị na ya dị ndụ na-achị ịbụ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke ọnụọgụgụ isiokwu. Ha ga-akpọdata aha m n'isi ụmụ Izrel, aga m agọzikwa ha. Dinwenu gwara Mozis sị, lee ihe ị ga-agwa Erọn na ụmụ ya, otu a ka unu ga-esi na-agọzi ụmụ Izrel. Gwa ha sị, ka di nwenu gọzie unu, chegidekwa unu. Gwa ha sị, ka di nwenu gọzie unu. Gwa ha sị, ka di nwenu chekwasị unu, ka onye kwa unu amara ya. Ka di nwenu chee unu ihu, bịakwa wetara unu udo. Otu a ka ha ga-esi gbadata aha m n'isi unu ụmụ Izrel, ewere m gọzie ha. Okwu nke osegburu ụwa.
Ekele dịrị Chukwu. Ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Galeshia. Isiokwu: Chineke zitere nwa ya nwanyị mụrụ. Mgbe oge ahụ akara aka zuru, Chineke zitere nwa ya, onye nwanyị mụrụ, onye a mụrụ n'okpuru iwu, ka o wee gbapụta ndị nọ n'okpuru iwu, bịakwa mee anyị ndị ejiri mere ụmụ. Ihe a na-agba akaebe n'ụlọ bụ ụmụ ezie, bụ na Chineke zitere mmụọ nke nwa ya n'ime obi anyị. Ọ bụ mmụọ ahụ na-eti mkpu na-asị, Aba, Nna. Ọ bụ ya na-eme ka ị bụrụ nwa n'ezie, ị bụkwaghị ohu ọzọ. Ebe Chineke merela ka ị bụrụ nwa ya, ọ pụtara na ị bụrụkwara onye ga-erite oke na nke okenye
ụmụ ya. Okwu nke osekpụrụ ụwa. N'oge gara aga, Chineke siri n'ọnụ ndị amụma gwa nna nna anyị ha okwu, ma n'oge ugbu a o si n'ọnụ nwa ya agwa anyị okwu. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luka dere. Ndị nche atụrụ gara ọsịsọ gaa Betlehem. Ha hụrụ Maria na Josef na nwa ahụ ka o dina n'elu ihe eji adọba nri anụ ụlọ. Mgbe ndị nche atụrụ ahụ hụrụ nke a, ha mere ka a mata ihe niile a gwara ha gbasara nwatakịrị ya. Akụkọ ndị nche atụrụ a kọrọ tụrụ mmadụ niile nụrụ ya n'anya, ma Maria dobere okwu ndị a niile na-atụgharị ya n'ime obi ya. Ndị nche atụrụ ahụ laghachiri ebe ha na-azụ atụrụ, na-eto ma na-ajakwa Chineke mma na ihe niile ha hụrụ mezuru dịka mmụọ ọma gwara ha. Ka ụbọchị 8 zuru, mgbe ebichara ya ugwu, a kpọrọ ya Jesu, bụ aha mmụọ ọma nyere tupu adị ime ya. Ozi ọma nke osekpụrụ ụwa.
ga-adịrị anyị mma n'afọ ọhụụ. Ụzọ kacha mma iji mali afọ ọhụụ anyị na amamihe nke nzukọ anyị dị nsọ bụ ile afọ anyị niile tifee ya n'aka nne Mmeri. N'aka nne Mmeri bụ nne nke Chukwu, nne nke nzukọ, nne nke Kristi. Inyefe ihe niile n'aka ya bụ onye na-ewetara anyị Chukwu, ya bụ onye na-ewe anyị n'ihu Chukwu, na-ewe ihu Chukwu n'ebe anyị nọ, ka ihu Chukwu were na-achawasa ebe anyị nọ, na-achụkere anyị, na-achụfuru anyị ihe ọchịchịrị niile, ihe niile na-abụghị ihe nke Chukwu. Anyị na-ebi afọ anyị n'ime Chukwu, afọ anyị were nwee ngọzi pụrụ iche. In it, we sanctify our time, every moment of our year. We sanctify it in the presence of God. Pene Elohim, the face of God. So, enwere nzukọ, enwere mgbakọ nzukọ anyị nwere n'afọ 431, narị afọ 431. Enwere na ebe akpọwa Efesus, ebe nke nzukọ nọrọ nwee mkpekọta, nwee ihe pụrụ iche, nghọta pụrụ iche na ọnọdụ nne Mmeri na nzukọ. Si na nne Mmeri abụghị sọsọ nne nke Kristi, ọ bụghị sọsọ nne nke nzukọ, ọ bụ nne nke Chukwu. So ihe gịnị kpatara ndị nzukọ n'ọgbakọ jiri nwee mkpekọta? Enwere nwoke a na-akpọ Nestorius, wụrụ onye isi nchụaja, bịara n'ịchọ ịmaghị ndị nzukọ ihu, si na nne Mmeri ga-awụ nne nke Kristi sọsọ ka a ga-akpọ ya, gaghị akpọ ya nne nke Chukwu, maka na gị bịa n'ime Kristi, o nwere ọdịdị nke Chukwu, nwee ọdịdị nke mmadụ n'otu n'ime otu onye bụ Kristi. Nne Mmeri bụ onye mụrụ Kristi n'ọdịdị nke mmadụ. Nzukọ afọ asị ya olo imenego ahịa, ị ga-awa onye nkụzi asị, ị ga-ọla onye heretik. Anyị agaghị ekpe otu onye ikpe. Si na nzukọ kpekọrọ si na nne Mmeri nwụrụ Kristi n'ọnọdụ ya ka mmadụ. N'ọnọdụ ya ka mmadụ, ọ bụ Chukwu bụrụ mmadụ. Maka ihe nne Mmeri wu nne nke Chukwu. Ya mere tata anyị na-enwe oriri nne nke Chukwu, the Theotokos, God bearer, the mother of God. Jesus is God completely. Jesus is God. He is one person with divine nature and human nature in him. So, ya mere anyị je na-enwe oriri tata. Gị bịaruo n'akwụkwọ onye ọbụla n'ime unu kwesịrị inwe enyi. The conflicting influence of the Christian messages in Igbo land under Marian devotions. I can went from page 126 to page 128. Ọkọwara ihe anyị na-enwe oriri anyị na-enwe tata. Anyị ga-amalite afọ ọhụụ anyị. Anyị ga-eje mgbe anyị na-adụ anyị agụọ ya, nwee nghọta pụrụ iche na ihe nzukọ na-akọwara anyị tata. So ọ wụchi na nne Mmeri ka nwa ya bụ Jesu Kristi a mụrụ na Bethlehem, ihe eji achawafu n'ebe anyị nọ. Through the face of that little child, the little baby of Bethlehem,
our Lord Jesus Christ, the face of God appears upon us, brings his blessings upon us. So ya wo ihe kpakpara ni aije anụ tata ewetara anyị ihe ọgụgụ na akwụkwọ nke Numbers, ihe ọgụgụ si ọnụọgụgụ akwụkwọ nke ọnụọgụgụ. Ọ na-agba anyị Chineke na-agba anyị ka a ga-esi gọzie ụmụ Izrel. Onye ndị ụmụ Izrel tata ọwụ anyị. We are the new Israel, the new people of God. Onye ka a ga-esi gọzie anyị? Chineke nna gwara Moses ka ọ gwa Aaron na ndị ụmụ ya ekwetu unu ga-esi agọzi ụmụ Izrel, otu a ga-esi agọzi anyị taa. Otu a ka unu ga-esi agọzi ụmụ Izrel. Gwa ha sị ka gị nwenu gọzie unu, chegidekwa unu, ka ihe nke dị nwenu chakwasa unu, ka onye kwu unu amara ya, ka dị nwenu chee unu ihu, bịakwa wetara unu udo. Usoro ka Chineke nna ga-eji mee ngọzi awụkwasa n'ebe anyị nọ oge niile n'ime afọ anyị barala tata. Ọkwanị nne mmeri na-eme ka ihu Chineke gọzie anyị, bikọs ọ na-ewetara anyị ya bụ Jesu Kristi. Ọ na-ara ikikere n'aka nwe ya ka anyị niile wụrụ ụmụ ya, ka ọ kpọrọ anyị otu o chiri kpọrọ John the beloved disciple, kpọọ ya n'ukwu obe. Na ukwu obe ka ọ nọrọ n'ihe ikikere iwu nne ndị dum na-eso ụzọ ya. Ya mere tata anyị ga-anabata nne mmeri nye ọnọdụ n'ezinụlọ anyị, nye ọnọdụ n'ime obi anyị, nye ọnọdụ ebe ọbụla anyị nọ n'ime ya, ka o were na-akpọkara anyị nye bụ Jesu Kristi kurie na-ewete n'ebe anyị nọ, ka anyị na Chineke wuru otu chi nne ya. Ya mere tata anyị hụrụ si na Chineke nna anwa nkwado o nwere ebumnobi ya bụ dịwa na Chineke akwụkwọ ebumnobi o ji jikere anyị ya bụ Jesu Kristi. Ya mere gị bịaruo na ihe ọgụgụ nke abụọ anyị nọrọ tata, Chineke nna mere ka anyị ghọta chie n'olu onye odibo ya wụ Pọl mgbe ọ na-edere ndị Galatians akwụkwọ chapter 4. Ọ gwara anyị, when the designated time came, God sent his son, born of a woman, to free us from bondage, to free us from the yoke of the law. So, our Lord Jesus came to free us from anything that holds us in bondage, from anything that is not of God. He came to free us, that we might be free and the free children of God, true sons and daughters of God. Ya were na-egori na-aṅụrị n'ime dị nwe anyị Jesu Kristi. Nne mmeri bụ nwanyị o jiri nye anyị dị nwe anyị Jesu Kristi. So ya mere anyị ga-eji were obi umeala, obi aṅụrị, obi okwukwe were na-anabata dị nwe anyị Jesu Kristi, na-anabata nna anyị mere ọhụ ji mara ndị Katọlik, ndị na-abịanụ ụbọchị niile agaghị agafe na-ekpeghị rosary for onye Katọlik. Enwe ụbọchị anyị ga-ekpe ka ọ gafee na-emeghị na-edipụnụghị our devotion to the Blessed Virgin Mary, and she will be forming us, instructing us how to please her Son and Lord Jesus, how to do everything her Son tells us to do,
anyị na-eche n'oge e nwere oriri agbamakwụkwọ na Kana nọ na Galili, ndị na-agba akwụkwọ mmanya ha were ehi nne mmanya ha bụcha. Olee ebe nne Mmeri mere? Ọ gapụrụ nwa ya bụ Jesu Kristi, enweghị ihe mmanya ha bụchala. mere ihe something, mee ihe ka ewefu ihere n'anya, mee ihe ka ewefuru ihe adị ike ihe. So di m na Jesu Kristi ewere gwa ụmụ odibo kụjuo na idu nde na mmiri, ha kụjuo na mmiri, a sị were egbu ogwe gara onye na-ahụ maka oriri ebe a. Egwede ya oge deri ọnụ ya sị, ndị na-agba akwụkwọ gịnị mere unu jiri nwee mmanya kachanụ? Unu ewefu ahụ ya ka ṅụọ ya mbụ. Mgbe ndị mmadụ nwejuchara afọ, na-abịa wefu mmanya ike kacha mma. Ohe nne Mmeri na-emere anyị mgbe adị ike anyị bara, anyị enweghị ihe anyị ga-eji mefu ihe nri. Mgbe a bịara, anyị enweghị ikpe ndidi. Anyị sị ama otu ụwa dị, ama otu oge echefukara anyị. Are we to lose hope? No. What we do, we turn to our blessed Mother Mary. Our blessed Mother Mary ga-agakwunye ya bụ Jesu Kristi. Ma ihe agwụchala, ugbu ndidi ha agwụla, mere ihe dị mụ na Jesu Kristi ga-asị a ga-emerụ nne ya maka na nne Mmeri ayọọla ya mere ọ na-agba anyị saa ile ọbụla dị mụ na Jesu Kristi nwunye ya na-egbe anyị mejufu ya na ndụ anyị. I follow her instructions. Ihe ọbụla ọ gwara anyị ka anyị na-eme oge niile. So anyị na nne Mmeri ga-adị n'otu n'afọ ka o were anwụ ya bụ Jesu Kristi ka ọ na-agọziri anyị afọ anyị niile. Mana anyị agaghịkwa n'ikwe osi na ọ ga na-emere anyị ihe owe chi ya ka n'ọkpọ nọrọ n'efu. Anyị ga-eme ihe bara uru, na-agba mbọ na-agrasa Chineke nyere anyị, lee adịike anyị na-ehilaji azụ, na-enwe mgbanwe na ndụ anyị. Anyị na Chineke na-adị n'otu, na-edowe iwu Chineke, na-ebifu ndụ oziọma nke Jesu Kristi na-agwa anyị ka anyị na-ebi ndụ ịhụnanya, ndụ eziokwu. Mgbe adịike nke anyị bara, olee ihe ga-eme? Anyị ga-echeta ihe Chineke mere n'ebe Jekọb nọ. Jekọb a supplanter. Jacob, who was always wanting for himself. Jacob, the one who treats his elder brother, Esau, into giving up his birthright. He ran away to his mother's kinsmen, and he was coming back. So, ya be back for Jabok. Bịabịa nọrọ lee ezinụlọ ya jifucha mụjewe na ihe were gifts, onyinye dị iche iche si ka e were nye dedie nwanne nwoke Esau chere ha ebe ha ka ihe ka ọ gara na ịbịa lụọ ya lụsi ọgụ. N'abalị ahụ ya ehie ụra at the brook of Jabbok. What happened? God came to wrestle with him all night long. God did not allow him to rest, did not allow him to sleep. Ya gbasia mgba pụrụ iche, mechie onye ụra n'anya, ya enwee ụfụ, nwee ntaramahụhụ. So, yi na Chineke gbagidere mgba chi abọwa. Then,
ya ewere nwe nchegharị. Olee Chineke sị ọha ya ugbu a ka ya achị abụọla ya jishi ike gị na Chineke na-agba mgba. Ya sị aka m hapụ gị ma ịgọzighị m. Chineke agọzie ya were mee ya wụrụ onye pụrụ iche, onye nwere mgbanwe na ndụ ya. Ohuhe ka dịwe na ohuhe ka Chineke ga-eme n'ebe anyị nọ ma ị bụrụ adịghị ike anyị n'isi, ka anyị bụrụ na were si anyị agaghị enwe mgbanwe na ndụ anyị. Chineke ga-agbasi anyị mgba, anyị nwee pains and sufferings. And then ọwụ nne mmeri ga-akpọ anyị, kpọrọ anyị bịa n'ukwu obe sayụ agha otu na-eji agba mgbanwe chie na ntamahụhụ na ọnwụnwụ ya bụ Jesu Kristi. Ọ gaghị ka ọ ga-ekpọ anyị ka anyị nọrọ n'ọnọdụ John the beloved disciple, ndị hapụrụ chara nwa ya gba ọsọ mgbe e jidere nwa ya. Ya were o jiri wuru nne ọrịa bịa n'ukwu obe. O ebeghị ka nne mmiri ga-eji anyị otu anyị ga-esi lay the trials of this year, the trials of life during this year, to overcome them at the foot of the cross in imitation of the life, death, and resurrection of Christ. So, ya mere anyị ga-eji si nne mmeri nyere anyị aka n'ụzọ pụrụ iche n'afọ, ka afọ every moment n'afọ, every hour, every minute, every second we live in this year, we be sanctified in the presence of the divine. Ya ga-ewe ikikere nke Chineke n'ebe anyị nọ, chi n'ije anyị ụzọ anyị ga-esi na-eso onwe ya, were na-eplezi, were na-eme ihe ọ chọrọ, ya were dị happy n'ebe anyị. Ka Chineke nna jike niile gọziere anyị afọ, mee ka ihe ụmụ ya chawafụ n'ebe anyị nọ. In every circumstance, in every situation, in every condition we find ourselves this year, may the presence of our Lord Jesus transform the year for us now and forever. Ka anyị kulitenụ were kpụfụa ka anyị were kpụfụa okpukpe anyị. Ekpe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị a na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, eme ihe eme, yala nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Na maka nzọpụta ọzọ na ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekpe m na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ,
onye siri na nna na nwa pụta, onye a na-esekpụrụ ya ndị etufuru ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu mkpe na apọstọlik, ekwupụta m otu baptizim maka mbido njọ. Ana m atụ anya maka mbịaghachi na ndị ụwa ọzọ na-abịanụ. Amen. Nna anyị na nne nke Chukwu bụ Virgin Maria bụrụ anyị ihe ọmụmatụ nke okwukwe, nchekwube na ịhụnanya. Ka anyị rịọ ọnụ ya ka ọ bụrụ arịrịọ na ekpere anyị bugara nwa ya bụ Jesu Kristi n'ụbọchị mbido afọ ọhụrụ nke a. maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, ka ọ na-abawanye, ka anyị na-abawanye n'udo, bịakwa bụrụ ebe dị otu Kristi ga-esi nweta ngọzi na nchekwube na amara n'ihe Kristi oge niile. Anyị arịọ gị, dị nwanne anyị. Maka ndị niile na-achị achị n'ụwa niile, ka ha soro Virgin Maria dị ngọzi mee ka afọ ọhụrụ nke a bụrụ afọ udo, ọganihu na ịdịkọ n'otu, bụrụ ihe ga-adị ebe niile ha na-achị. Anyị arịọ gị, dị nwanne anyị. Maka ụmụaka ndị na-enweghị nne na nna na ezinụlọ nọ n'ọgba aghara, ụmụ nwanyị isi ikpe, na site n'ekpere na arịrịọ nne anyị bụ Virgin Maria dị ngọzi, ka afọ nke a bụrụ ha afọ ngọzi nke Kristi. Anyị arịọ gị, dị nwanne anyị. Maka ndị niile na-achọ mkpụrụ nke afọ,
ka ha na-enwe okwukwe na nchekwube, bịakwa na-atụkwasị obi ha na Chukwu, ka afọ nke a bụrụ ha afọ Chukwu ga-emezuru ha ihe ha na-arịọ oge niile. Anyị arịọ gị dị nwere anyị. Maka ndị niile a na-echeta n'emume, ka nne anyị dị nsọ bụ Virgin Maria bụrụ ekpere na arịrịọ ha niile bugara nwa ya bụ Jesu Kristi, ka o mezuru ha ihe ha na-achọ dịka uche ya si chọọ. Anyị arịọ gị dị nwere anyị. Maka ndị ezinụlọ anyị na ndị enyi anyị nwụrụ anwụ, ọkachasị ndị anyị na-echeta na Jamisa nke taa, ka ha soro bụrụ ndị Chukwu ga-edubata n'ala eze ya. Anyị arịọ gị dị nwere anyị. Ọnụ ụzọ maka ihe anyị niile bụ n'uche n'afọ ọhụrụ nke a, ka Chineke nwee ike mezuru anyị uche anyị, ka afọ nke a bụrụ anyị afọ nke ngọzi. Anyị arịọ gị dị nwere anyị. Okwu emere ahụ obiere anyị. Ekene Maria dị na Kraịst. Chineke anyị pụrụ ime ihe niile enyere Virgin Maria dị ngọzi ka ọ bụrụ nne anyị. Site n'ekpere ya, mee ka afọ ọhụụ nke a bụrụ anyị afọ udo, ọganihu na ịhụnanya, bịakwa bụrụ afọ anyị ga na-efesi gị ike n'ime mmụọ na eziokwu site na Jesu Kristi nwa gị.
unu ụmụnna m kaja mụ na unu bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile naranụ. Chineke nna anyị, ihe ọma niile na-esite n'obiọma gị ebido na-ewetakwa ịdị izu mma ha site na gị. Ugbu a bụ oge anyị ji ọṅụ eme emume nne nke Chukwu dị ya nsọ. Biko mee ka otu a anyị si eto gị na mbido nke nzọpụta anyị bụrụkwa otu anyị ga-esi aṅụrị nnukwu ọṅụ mgbe ị ga-emezuru anyị ihe niile n'alaeze gị site na Kristi dị nwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu ka anyị n'ụdị nwe anyị Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe zuru ezu na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị. Anyị na-eto gị, na-ekwupụta ọrụ ọma gị n'ụbọchị taa bụ oriri nke Virgin Maria, nne nke Chukwu, onye si n'ike nke mmụọ nsọ were tụrụ ime nke so otu nwa gị na-emerụghị ebube dị ọkpụ nke Virgin ya, wee mụpụtara ụwa Jesu Kristi dị nwenụ anyị, ihe nke dị ụwa tụ ụwa. Onye ndị mmụọ ọma na ndị niile nke eluigwe si na ya eto gị, na-esekpuru ebube eze gị. Anyị na-arịọ ka ikpe ka anyị tinyekwuo olu na anyị nke ha, were umeala na-eto gị na-asị: Ya mere anyị ji si n'aka Jesu Kristi nwa gị na-arịọ gị, o nna kacha ebere, ka ị nara onyinye ndị a anyị ji achụnyere gị àjà, gọzie. Anyị na-ehunyere gị ha maka nzukọ gị dị nsọ bụ Katọlik. Biko nye ya udo, nchekwawa na-edu ya, mee ka ọ dịgide n'otu gazuo ụwa niile. Anyị na-ehunyerekwa ha
maka nwaodibo gị bụ nna anyị Pope Francis na bishọp anyị bụ Nicholas na ndị niile kwerenụ na-agbasa eziokwu nke nzukọ Katọlik nke si n'aka ndị apọstụl wee bịa. Chetakwa ndị nke gị usekpụrụ ụwa ndị anyị bụ n'uche ugbu a. Na ndị niile ji okwukwe na ịhụnanya agbakọwa n'ihu gị n'ebe a, anyị na-ehunyere gị àjà otito nke a maka onwe anyị na ndị anyị bụ n'obi, na-arịọ gị bụ ezi Chineke nke ndụ, ka inye anyị mgbapụta nke mkpụrụ obi na ọdịmma nke ahụ. N'ụbọchị taa dịkasịrị nsọ, anyị na-eme emume na Maria nwanyị na-enweghị atụtụ nwụpụtara ụwa onye nzọpụta. Anyị ewere nsọpụrụ na-echeta ndị nsọ anyị na ha na-emekọrịta. Onye mbụ bụ Maria, Virgin Maria dị otito, nne nke dị nwanne anyị Jesu Kristi, onye bụ Chukwu, na Josef dị ya nsọ bụ di ya. Ndị ọzọ bụ ndị apọstụl na ndị egburu egbu n'ihi okwukwe: Peter na Paul, Andrew, James, John, Thomas, James, Philip, Bartholomew, Matthew, Simon na Thaddeus, Linus, Cletus, Clement, Sistus, Cornelius, Cyprian, Lawrence, Chrysogonus, John na Paul, Cosmos na Damian na ndị nsọ gị niile. Mee ka anyị si na arịrịọ ha na ụgbọ dịrị ezi omume ha kpụsie ike na nchekwube na nchedo gị n'ihe niile. Anyị na-arịọ gị, o Chineke, ka ị gọzie onyinye nke a, mee ka ha si na mmụọ anyị pụta, ka o kwesị na ị ga-anara ha, ka o wee ghọrọ anyị ahụ n'ọbara nwa gị ịhụrụ n'anya nke ukwuu, bụ onye nwe anyị Jesu Kristi, onye bịara n'ụbọchị bọrọ mbọsị ọ tara ahụhụ, were achịcha n'aka ya dị nsọ, welite anya n'eluigwe, lee gị bụ Chineke nna ya jike niile anya, nye gị ekele na otito, ya waa ya nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a jụdoro onye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nye gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Chineke nna, ndị ofufe ọta gị na ndị nke gị niile edoro nsọ nọ n'ebe a na-edowe ncheta nke Kristi nwa gị onye nwe anyị. Anyị na-echeta ahụhụ ya dị nsọ, ngọzi, mbilite n'ọnwụ ya na nrọgoro n'eluigwe ya dị otito. Anyị esi na onyinye niile inyere anyị ebunyere gị, o Chukwu nna dị ebube, aja nke a dị nsọ, aja nke a na-enweghị atụtụ, achịcha dị ngọzi nke ndụ na iko nke nzọpụta ebe ebe. Biko were ihe ọma nara ya dịka isi nara onyinye nwaodibo gị dị nsọ bụ Ebel, na aja nke nna anyị Abraham chụrụ, na aja dị nsọ, aja na-enweghị atụtụ nke Melkizedek nnukwu ụkọchukwu gị tụnyere gị. Chineke ji ike niile, anyị ji umeala arịọ gị ka izite mmụọ ozi gị ka o were aka ya bụrụ onyinye ndị a butere na ọta gị dị n'elu n'ihu ebube eze gị. Mee ka ndị niile siri na ọta nke a nata ahụ n'ọbara dị nsọ nke nwa gị rie, jupụta na gracia na ngọzi niile nke eluigwe. Cheta osekpụrụ ụwa ndị nke gị hapụworo ụwa nke a, ndị ji okwukwe bụrụ anyị ụzọ gawa na-arahụ ụra nke udo. Biko nna, kpọbata ha na ndị niile na-ezuru ike na Kristi, ebe ha ga-anọ nweta ihe aṅụrị n'udo. Anyị bụ ndị njọ, ndị chekwubere na ebere gị, na-arịọ ka inye anyị ọnọdụ n'etiti ndị apọstọl na ndị nke gị egburu egbu maka okwukwe: John, Stephen, Matthias, Barnabas, Ignatius, Alexander, Marcellinus, Peter, Felicity, Perpetua, Agatha, Lucy, Agnes, Cecilia, Anastasia, na ndị nsọ gị niile. Ejela nyochawa ka ihe ọma anyị metara ha, ma were ihe ebere na obiọma gị gụnye anyị na otu ha site na Kristi onye nwe anyị, onye ị na-esi na ya oge niile. O sekpụrụ ụwa, eke ihe ọma niile ndị a, edo ha nsọ, tinye ha ndụ, gọzie ha, were ha nye anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile.
ụmụnna ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, otuto dịrị aha gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sekpụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Elekwela anya na njọ anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Agnus Dei. Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi chekwa anyị ruo na ndụ ebe ebe.
na Maria nwanyị ahụ amaghị nwoke ma otu bụ nne nke nwa gị na nne nke nzukọ. Biko mee ka oriri nke a anyị natara duru anyị na aṅụrị ebi ebi site na Kristi onye nwe anyị.
biko nụ nọdụ ana katikist na-agba n'okwu. ụmụnne m na ụmụnna nke ikuli n'elu, achọrọ m iji ohere wish unu niile on behalf of the Diocese of Brooklyn and Queens and on behalf of the Society of Divine Vocations of U.S. Province. I want to wish you Happy New Year. May the New Year be peaceful, happy, and prosperous for you. Kaihula ani ishinara ngozi nke New Year. May God, the source and origin of all blessing, grant you grace, pour out his blessing in abundance, and keep you safe from harm throughout the year. Amen. May he give you integrity in the faith, endurance in hope, and perseverance in charity with holy patience to the end. May he order your days and your deeds in his peace. Grant your prayers in this place and in every place, and lead you happily to eternal life. And may the blessing of Almighty God, the Father and the Son and the Holy Spirit come down on you and remain with you now and forever.